Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 19. Jehoshafat eze Luda laghachiri n'ụlọ ya na Jerusalem n'udo. Mgbe ahụ Lehu nwa Hanani onye ohu bịakwutere ya sị, Eze Jehoshafat, ị chọrọ inyere ndị ajọ omume aka ma mee ndị mkpọrọ Jehova asị dị ụtọ? Ya mere iwe Jehova dị n'ahụ gị, ihe ọma anọ dị n'ime gị, n'ihi na ịkpọpụtala ndị ajọ omume n'ala ahụ ma kwadebe obi gị ihu Chineke. Mgbe ahụ Jehoshafat biri na Jerusalem wee laghachi ma leba anya na ndị ahụ site na Bịasheba ruo ugwu Ifrem, wee duru ha laghachikwute Jehova Chineke nke ndị nna nna ha. O wee guzobe ndị ikpe n'ala ahụ n'obodo niile siri ike nke Juda, obodo na obodo, wee sị ndị ikpe, lezienụ anya n'ihe unu na-eme, n'ihi na unu anaghị eme ihe mmadụ kpere n'ikpe, kama nke Jehova. Ọ ga-anọnyekwara unu n'ikpe na n'ikpe. Ya mere ugbu a egwu Jehova dị n'ahụ unu. Lezienụ anya ma mee ya, n'ihi na ọ dịghị ihe ọjọọ dị ebe Jehova bụ Chineke anyị, ma ọ bụ ihe na-egosi na mmadụ adịghị, ma ọ bụ ihe na-enye ụgwọ ọrụ. Na Jerusalem, Jehoshafat kpọkọtara ndị Livayị na ndị nchụaja na ndị isi nke ezinụlọ Izrel maka ikpe n'okwu Jehova. Ha wee laghachi na Jerusalem. O wee nye ha iwu sị, otu a ka unu ga-eme n'egwu Jehova, n'eziokwu na n'obi zuru oke, n'okwu niile ga-abịa n'ihu unu n'etiti ụmụnne unu bi n'obodo ha, n'etiti ọbara na ọbara, n'etiti iwu na iwu, n'etiti iwu na ikpe. Unu ga-ekpe ha ikpe ma dọọ ha aka na ntị, ka ha ghara ime mmehie megide Jehova, ka iwe wee dakwasị unu na ụmụnne unu. Unu ga-eme nke a, unu agaghịkwa eme ihe ọjọọ. Amara ya, onye nchụaja, ga-abụ onyeisi unu n'ihe niile gbasara Jehova. Zebadaya nwa Ishmel, onyeisi ụlọ Juda, ga-ahụ maka ihe niile gbasara eze. Ndị Livayị ga-abụkwa ndị isi n'ihu unu. Nwee obi ike mee nke a. Onyenwe anyị ga-anọnyere ndị ezi omume.